cry. When we cry. Yeah. Our connection's so magnetic on the floor. Nothing can stop us tonight. When I'm walking with you, I'm about to whole world change. Baby, that's what you do. Baby, that's what you do. Blame it on me. Blame it on my time. So blame it on your measurements. Shut the shit down on sight. That's right. Out here tripping and finesse. It don't make no sense. Out here tripping and finesse. You know it, you know. Out here tripping and finesse. It don't make no sense. Out here tripping and finesse. You know it, you know it. Fellas, grab your ladies if your lady fine. Tell her she don't want, she don't want more. Ladies, grab your fellas and let's do this right. Do this right. We got it going on, got it going on. Beyonce, we got it going on, got it going on. Yeah, we got it going on. Beyonce. Tripping and finesse. It don't make no sense. I'm tripping and finesse. You know, I'm tripping and finesse with my baby. Oh, you know, girl, you know we got it going on. Cow. Ladies and gentlemen, Tighten your seatbelt as we take you on this smooth ride. Let's go! It's the Morning Drive on 103.5 Ebonadi FM, keeping your morning engaging as we take you through the smoothest ride on radio. From 7 a.m. to 9:30 a.m. Getting your morning inspired, be informed. Let's interact only on the Morning Drive. Make it a date with Martin Efanshuku, aka Meta, And Christy F.E. Emenari, aka Classy. from Monday to Friday from 7 a.m. to 9:30 a.m. On the Morning Drive. 103.5 Ebonadi FM. Every time that you get undressed, I hear symphonies in my head. I wrote this song just looking at you. Oh, oh. Yeah, the drums they swing low, and the trumpets they go. And the trumpets they go. Ịma na ife ada aka ebe ife na-adị n'ebe ọ na-adị FM 103.5. Is it weird that I hear violence whenever you're gone? Whenever you're gone. Is it weird that your ass remind me of a Kanye West song? Kanye West song. Is it weird that I hear trumpets when you're turning me on? Turning me on. Is it weird that your cry remind me of a Katy Perry song? Every time that you get undressed, I hear symphonies in my head. I wrote this song just looking at you. Oh, oh. Yeah, the drums they swing low, and the trumpets they go. And I play it for you, girl. And the trumpets they go. Yeah. Yeah, the trumpets they go. Remind me of a Coldplay song, Coldplay song. Is it weird that I care when you're turning me on? Is it weird that you're fine? Remind me of a Katy Perry song. All the time that you get undressed, I have stopped believing my friends. I just want Looking at you, oh, oh, oh. Oh yeah. Every time. Yes, ọ ihe ọ bụla ebe ọ na-adị 103.5 FM, otu a ka anyị si amabata n'ụtụtụ afọ, ịghọtago? Yes, Jason na-akọwa n'egwu a na he wrote this song of trumpet looking at someone all of so much. And we are here because of you. We are doing this just because of you. Because without you, kekwana ndị anyị bụ in the first place? Ya bụ ife abụla obele ife, because na nke ikpeazụ o nwere oyi nwoke na nwaanyị ọfụ, nghọtago? A na-asị m, my brother, makwa na nna ndị a na-enene mmadụ ma na-alawa ụlọ ahụ nọ ebe ọ na-alawa ụlọ, all of a sudden ọfụ ka a na-ene anya and ya chọpụtara na mgbe a na-ada alawa ụlọ, ọ na-enene ya anya ebe ọ na-alawa ụlọ mgbu nwunye ya ọfụla, yọtago? Na ọ na-abụ all the time ya na wonder na onye a na ebe a kịta ya na Chineke na-akpa, ee, ya na ekwensu na-akpakwa at the same time. Bịa na ọ bụrụ na ọnya na Chineke na-akpa eziokwu eziokwu, ịnesizi anya fụ na emesizi n'oge eji olive oil bịa metụ ya n'isi ebe a ya na-alawa ụla. Mana ọ bụrụ na ọnya na ekwensu na-akpa, ọnya bụ na ịnụ na-awụ mmadụ acid, na-awụ mmadụ mmiri ọkụ. A lot of things to talk about n'ụtụtụ a. Ọkwa birthday splash, we're about to hold it down. Ọkwanụ mụ nwa ka a na-akpọ metalụ. Mụ onwe m bụ Classy. Yes, it's unfolding right about it afọ. You are the best. I love you above the rest. Oh, oh, oh. Times I will smile on you. May happiness always come your way. Akụkọ otikpọju ịma nke anyị na-esi eme na weekdays in the morning. Today wee bụrụ Friday, and we are saying thank God it's a Friday. Maka ya ka anyị ji na-egbuchagodo, na-egbuchalụ Chukwu Okike abịa ma right about kịta afọ na-asị ya papa na-ekwe ya jide chochoi mpa, ịghọtago? A na-egbuchakwa here. Today, the 8th day of March 2024, is a great day because it is the International Women's Day. Years may go, but that won't change what we already know. The difference is in our hearts to love. So before we begin to celebrate ndị ike, ndị ike amụgasị today fo, ịghọtago? When you're feeling down, in times of trouble, we will hold you. Just a great friend, and we will love you till the end. We wish the best and we all the best. We wish for you and all your dreams come true. Let me tell you that today, being the 8th day of March 2024, International Women's Day, or if United Nations so wepụtara ka ọ bụrụ on a very good day, and ha kọwara ife melụfa ji wee decide na today ga-abụ ụbọchị a ga na-celebrate women all over the world. And they say is invest in women. Oh, yeah, but the theme of this year, say accelerate progress. You have to go achieving gender equality and women's well-being in all aspects of life is more crucial than ever if we want to create a prosperous and normal economies and a healthy planet. However, we are facing a key challenge: the alarming $360 billion annual deficit in gender equality measures by 2030. Join us on March 8, 2024. So we are celebrating it right about now. But when it comes to Nigerian women on a very good day, ihe eji wee na-ekwukwa ihe niile a wee bụrụ maybe the unwholesome practices and now they around us. Like nwaanyị di ya nwụnarị, yọtago, all of a sudden ebobi ebubo ọzọ, asị na ọ ga-aṅụ mmiri asata na arụ di ya, ụmụ ihe niile a, all those kind of practices. Ihe niile a na-ada eme, even when it comes to even the issue of circumcision, when it comes to women too, a lot of practices a ekwu okwu ya, yọtago, ya bụ ife a ga-ewezuga ebe ụmụ nwaanyị nọ n'ụtụtụ a. Yes, nwanne m nwaanyị bụ Classic. Kedu ka isi wee fụkwanụ ya bụ ife ka o si ahụ unfold kịta? Kedu ihe ị nwere ikwu about today being the International Women's Day? Ya bụ day ewepụtara dị mma because dịka m isi were ekwe na mgbe nwere lot of challenges na-efesi ụmụ nwanyị, enyi jiri ka akọwasịa ka ndị mmadụ ghọtakwanụ, because na being a woman, otu Chukwu si wee ke onye ọbụla, oke o kele onye ọbụla na nke ke ndị nwoke, ke ndị nwanyị. And anyị makwa na ịwụ nwaanyị na enwere a lot of challenges na-efesi ụmụ nwanyị, and being that not just because na amụrụ ha, ha wee bụrụ nwaanyị, mana gwakwa others. And as time goes on, with this kind of awareness, some of these challenges bụ ka ihe aghọtalụ na-ewepụgasị ha, ma na nke a adịrọ mma, ehe, na-etinyekwa ndị dị mma. So wedịkwa na ya bụ day na-ewepụtara ya, celebrate ya, denu kọwalụ ndị mmadụ ụmụ ihe ụfọdụ na-emegide ụmụ nwanyị and otu a ga-esikwanụ wee mee ya ka a wee fụ that na emere ihe ka ọ dịrịkwa easy, dịkwanụ ha mma. Anyway, ọ dịgo ka o esi dị, and one of the challenges United Nations na point out na Nigeria wee bụrụ the fact that na-enwe decline in politics now, ụmụ nwanyị na politics, enwe decline of women dị involved in politics in Nigeria. So ụmụ ihe niile aka ga na-etigasị ọnụ n'ụtụtụ a, yọtago, ka e wee malụ ka e esi wee na revive ife gbasara ụmụ nwanyị, because na today bụ their day and we are celebrating them. The years may come and the years may go, but that won't change what we already know. The difference in the heart, the love will grow, grow. When you're feeling down, the battle will hold your hand. Yes, man, I right about it for I get celebrate ndị ike, ndị ike na celebrate today, and you know that this party right here is your party. Get involved. Title conferment. Get it forward. We are here to celebrate with you. Or Thanksgiving. See us here. We are here to celebrate with you. All you have to do is just hit us up on 08096661035. Yes, asị na ada asị ndo na bet house, ịghọtago? Onwere ife emegide n'ụwa anyị nụ ka asị mmadụ ndo n'ime bet house, ọsọkwa ego na-esọrọ ya luzuo, ịghọtago? Ka ọ na-ebe akwa na ya eluzukwa ego nna na ndị akọtụkwala ya ticket nna ya, nakwa nna ọkwa sọsọ Chelsea nnọọ wee bịa kọtọlụ m ticket a, nakwa game pasigolo onwe ya. Ọ na-ebe ya bụ akwa, gosi another person, onye ahụ ọ na-ebesa dị akwa ebesabakwa nke ya, si anakwa my own, ọkwa Bayern Munich kọtụ my own, my brother, ọkwa 400,000, my brother. Otu a ka o si adị this morning. Akụkọ otikpọju. Let's start off with the celebration ka o si adịgoro kịta afọ, and the first person I get celebrate wee bụrụ Chad Gable, American professional and amateur wrestler, born March 8, 1986 in Minneapolis. So we celebrate him this morning. Ọ bụrụ na ị na-adị follow WWE, ị ga-ama onye anyị na-ekwu maka ya, yọtago, n'ụtụtụ a. So we say happy birthday to him. Happy birthday. It's unfolding right about kịta afọ. Yọtago, it's about time. Happy birthday. Happy birthday to you. Happy birthday just for you. Another person I get celebrating n'ụtụtụ a wee bụrụ Freddie Prinze Jr., American actor, born March 8, 1976 in Los Angeles. So we say happy birthday to him right about now. Happy birthday. It's unfolding right about now. Now, enwekwu another person I na-celebrate wee bụrụ Marcus Spears, defensive end, American football player, defensive lineman, defensive end. So when we say football player, we are talking about rugby here. You have to go. I had a football nke anyị na-agba na be anyị. You have to go. So we want to celebrate him right about now. He was born March 8, 1983, and we say happy birthday to him. Happy birthday. It's unfolding right about it. Another person I get celebrate bụ Boris Kodjoe. He is an actor, born March 8, 1973. Ọ bụrụ na ị na-follow Black Entertainment Television, you can now focus some of the places ebe ọ na-appear with the likes of Nelly, you have the likes of a lot of them. Cendric the Entertainer. Oh, ụmụ ihe niile aka ị ga na-afụ. So we celebrate him this morning. He was born March 8, 1973. So happy birthday to Boris Kodjoe. Happy birthday on a far unfold right about now. Get involved. Send SMS or WhatsApp messages on 080 9666 1035. The years may come and the years may go, but that won't change what we already know. The distance in our hearts, the love will grow. Yes, anyị abatabago Naija kịta afọ ka anyị celebrate ndị ike, ndị ike na-celebrate na Naija today, and ịma nke ọ na-esi adị on a very good day, and ihe ọtago kịta afọ anyị na-ekwu maka yọtago ndị bụ atụtụ poyoyo and even yọtago ndị bụ child. There is a difference on a very good day because ndị anyị just celebrate si kịta bụ yọtago all children, child, yọtago pikin on a very good day ka anyị na-achị celebrate kịta. Mana ndị anyị just celebrate afọ kịta afọ bụ ndị ya bụ achọrọ inyefe nri mgbe afọ mụfa na ụmụaka yọtago achọ inye nri a na-agụli ya, "Junior is a good boy," iya iya yo. Mana ọ nwere ndị nke anyị na-achị celebrate kịta nọ, ndị ekwechiri na on a very good day a na-achọ inye ya akamụ, ọ na-eme ka a na-agwa ya, "Nwa, time adọkwa na akamụ aṅụọ kịta." Bife mara ihe na-eme na yọtago ewere akamụ gbuo ya n'ọnụ, whether na ọchọ or not, apichie ya imi akụ aka ege na ome ṅụọ dị akamụ by force. Akụkọ otikpọju. The first person I na-celebrate today na Naija wee bụrụ the former Vice President of Nigeria, Senior Advocate of Nigeria, Professor, University Lecturer, Lawyer, and the Pastor of Redeemed Christian Church of God. And we're talking about Yemi Osibanjo, born March 8, 1957. So we say happy birthday to him this morning. Happy birthday is unfolding right about it. Yatago. Happy birthday for you. Happy birthday. Happy birthday. Happy birthday for you. Happy birthday. Happy birthday. Onye ọzọ anyị chọrọ celebrate kịta bụ the man si anyị that when I become rich and famous. Yatago, and we're talking about Praise. The man that said, "Mama, when I hammer, I go buy you Range Rover." So we want to say happy birthday to Praise. He was born March 8, 1984. Nigerian songwriter and record producer. We want to say happy birthday to him right about now. Happy birthday is unfolding. Get involved. Send SMS or WhatsApp messages on 08096661035. Today, just another year, getting like you are the best. We love you, love you above the rest. Oh, oh. Many times I was Onye ọzọ anyị na-celebrate kịta wee bụrụ Steven Eze, Nigerian Association football player, born March 8, 1994 in Lagos, and we want to say happy birthday to him right about now. Happy birthday. Yes, kedu ka o si adị? Get involved. Let's celebrate you too. Happy birthday, happy birthday to you. Happy birthday just for you. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday. The years may come and the years may go, but that won't change what we already know. The distance in our hearts, the love will grow, grow. Yes, olugokwa ka ọ na-esi elu ya tago. Hold your hand. It's about time. As we proceed to give you what you need, satisfaction nke dịgodo mbada guaranteed. Yotago. It's time. Let's get ready to rumble. Akụkọ otikpọju a na-akọwa na ihe ga na-eme kịta afọ bụ na ihe sọlị a na-eme n'obodo a, yotago, ehe, we must keep the reading culture. Otu anyị esi wee advance onwe anyị, otu anyị esi wee nweta the technicalities, the way we will get out of the mess we have found ourselves in today. So that said, yotago, I am leading the pack. And with that, I'm talking about Amazon.com. Go over there and check out Hip Hop and Igbo Culture by yours faithfully, Martin Ifeanyichukwu Ekezie. It's unfolding right about it for Akụkọ Otikpoju. Yes, akụkọ nke izi anyị ji wee mabata n'ụtụtụ a yotago. Since today is the International Women's Day, United Nations decries gender-based violence and discrimination. Yotago fa na-akọwa ife na-emeso ụmụ nwanyị world over, not just in Nigeria. Happy birthday to you. Happy birthday just for you. Happy birthday, happy birthday to you. Happy birthday, happy birthday. It's just another year getting by. You are the best. I'm gonna love you, gonna love you for the rest. Oh, oh, oh. Now, United Nations na-akọwa that billions of women and girls na-face injustice, discrimination, and marginalization. United Nations Secretary General bụ Antonio Guterres said this on Thursday ka o bidoro kwube ya before. Sị na International Women's Day is usually marked every March 8th, and this year's theme is Invest in Women. Okwu ya before yotago na-akọwa na billions of women and girls face marginalization, injustice, and discrimination as millennia of men domination continue to shape societies. The persistent epidemic of gender-based violence disgraces humanity. Over 4 million girls are estimated to be at risk of female genital mutilation. Nke anyị na-ekwu, yotago, ehe. And then discrimination against women and girls remain perfectly legal in much of the world. In some places, that makes it difficult for women to own property. Ị ga-elote even in the days when some women na Palestine bịa na-celebrate egwu our own bụ Rema, yotago, gbaa dị egwu. All of a sudden they were sanctioned for ịgba ya bụ egwu otu fa si wee gbaa ya na ụmụ ihe niile a. So ọ ya bụ ya anyị na-akọwa, yotago, ihe United Nations na-ekwu maka ya, the fact that some enwe the freedom even in some countries all the constituted na aga like a ga-keep fa in shackles on a very good day with some of these laws dịgasị. Anyị ma ihe megasị even in the days na Iran ebe anọkọtakwa ụmụ nwaanyị wee nwebe sort of protest about the way esi enforce na aga na-asụchi isi na aga ehichisi ụmụ ihe niile a otu esi na enforce ya. Ọ na was it became a problem in Iran back in the days. So ọ ụmụ ihe niile a ka United Nations na point si out, yotago, and ife the world ga-eme in order to address this issue. So anyị ekwugo maka ya n'ọtụtụ a nwobele, but we'll get into all of that. And kịta afọ anyị ga-aba na the next story. Ịbatazie egwu anyị filo na ya bụ ife, ịghọtago, ka o si unfold right about kịta afọ. Now, the Nigerian president bụ Bola Ahmed Tinubu celebrates women as well. Ọ na-celebrate ụmụ nwanyị today, being the International Women's Day, wee na-point out his own ihe ọ ghọtasịkwa n'ihe gbasara ihe a. Now, the president's media message to mark International Women's Day is contained in a statement signed by his special advisor on media and publicity, Ajuri Ngelale. And ihe ọ title nke a, "President Tinubu celebrates Nigerian women, says they are the pivot of the nation." Yotago, ọ bụrụ na ị na-atụ basketball, yotago, ị ga-aghọta ihe mean. Because na iti that pivot, iti ikwe anya ya, ọ bụrụ na ị move ọfụma, ọ bụrụ traveling, all that pivot ga-enyere gị aka iwe na circulate, na-emove around till ị chọta ebe ị chọrọ ịnọ wee nọ wee wee pịa your three pointer ka ọ by once, yotago. Ọ bụrụ na ọ bụrụ three pointer bụ ihe gozi gị, ọ pivot a ga-enyelekwa gị aka iwe decide ka ka ije lay up ka ị mara ga-eme ekekwe ya a lot of things. Otu aka anyị ga-esi wee relate ya to life no ụmụ nwaanyị bụ the pivot of the society. Happy birthday just for you. Happy birthday, happy birthday to In all of this, Yotago ọ point out otu ha si help in the society. All point is ihe niile a wee na-akọwakwazi about the challenges fa facing na Nigeria. Yotago, ụmụ ife niile anyị na-ekwu, unwholesome practices ihe anyị na-afụgasị in our society. But we thank God today that now, well, somebody like the Commissioner of Women Affairs na Anambra State na idu ọrụ ọ na-alụ in order to protect women as well. Ụmụ ihe niile a ka anyị na-emejela anya. At the end of the day, nwanne m nwaanyị, ka ihe nwere ekwu about ihe President Bola Ahmed Tinubu na-ekwu maka ụmụ nwaanyị n'ụtụtụ a, ka anyị wee na-agakwa n'ihu still. Yes, ihe ọ na-ekwu ọfụma. Anyị ma mkpa ụmụ nwaanyị dị na our society, dịka this year team so wee kwu invest na women. Ọ dịka mkpa because na dịka anyị si wee malụ, a na-akọwa nọ is a man's world, but anyị ma na ụmụ nwaanyị nwekwu their own contribution ha ga-eme, and na ọ dịka mkpa that na enyere ha that chance. Some of these things were issues and challenges na face gasị ha, otu a ga-esi wee address ha ka ha wee nwee ike wee pụta wee contribute their own ime ka our society wee dị mma. So na ọ dịkwa other places, even other outside the countries and other people in ahịa expect na Na ha some ga of na-face these these things. Yes, na ha ga na-eface. So na ị na-anya fụ that na energy ka address ya some of these issues, ka ewepụta ya, ka enebakanye ya anya ma otu a ụwa anyị nọ gba some of these things na-eface gasị ụmụ nwaanyị, ọka dị ka enyegodi anya malụ ka a ga-esi wee ka e wee nwee ike wee na-emove forward. So na today dị mma, and I na-wish all women ha celebrate ya ịghọta all their day and ha dị strong, ha na-atara ya onye ha nwere ike n'agbanyeghị ihe niile ha na-agabiga. They are quite strong because some of them mepe ọnụ kọọlụ gị ihe ha na-agabiga, you be so, how come, kedu ka unu si were face all these things and continue kwa na-aga? But anyị ma na God bụ their strength and ọ ga-continue kwa wee na help kwa. Anyway, ọ dịgo ka o si adị na-emesizi ngụ nwe kọwala anyị ka isi celebrate ya bụ Women's Day on a very good day. O butekwa rice. Okay, ka ife a na-eme this morning. But the truth be told, yotago, is very important na ya na anya because na classic ekwugo kịta sị na men's world. Eziokwu, agụ ya bụ egwu wee sị is a man's world, mana onye gụrụ ya bụ egwu gosiri ya is a man's world. Ọgụgide onwe ebe lụziri ọ na-ebesị, but it's nothing, nothing, nothing without a woman. Yotago, ọya okwu no man's world, mana nwere ihe ọ bụ without a woman. Maka nwoke nweta ego, kedu ebe ọ ya eje? O jee nyelụ mami aka, ma ọ chọba girlfriend ya, ma ọ chọba nwunye ya on a very good day. So at the end of the day, nwoke na-achụgodo ego sef maka nwunye ya, mami ya. Ọ yọtago otu o si adị. Ịbata this morning na-egwa anyị filo n'ihe niile a. Akụkọ ọzọ anyị ji amabata n'ụtụtụ a wee bụrụ na yesterday I celebrate, Yotago, Ogadagidi himself, and we are talking about Pet Edochie. So today, even a strange wife of Yul Edochie, so we celebrate the icon bụ Pet Edochie. O nwere message ọ drop ọ sị na mmadụ ịdị 77 years abụrụ ordinary celebration. Ọ bụla ife a ga-abịa just mebe mesimesi ya nọ ife nnukwu ife ka ọ bụ. Ọ sị it signifies a celebration of happiness, referred to as Hiju. Today we celebrate a great man who is very well decorated, a father to many and loved by all. May you continue to age gracefully to the glory of God. All okwukwu a na-aga si smart, intelligent, a lot of things. Yotago, ọzi ihe nyanwa bụ Pet Edochie gbaziri ya, yotago, wee na-asị ya na na ọ bụka ezigbo mmadụ. Ọsịa chai May, Queen May Yul Edochie, May great, my great daughter, I will love you till infinity. HBD Chief Pet Edochie, Ebubedike ọ nọ n'enyi oyi n'ọmụ mbara, ọ ihe niile aka kwugasị. Nwanne m nwaanyị, ka ihe nwekwu na nke aka anyị wee na-agakwa n'iru still. Well, dịka yesterday anyị kene Chineke maka adịrị another year na year ya, and the celebration can continue kwa because na onye ọbụla bụ the family, ma ndị nwunye nwe ya, friends, ndị ya na ha colleagues, ndị ya na ha nọ na movie industry. So a lot of people na-celebrate. So na ọ bụ ezigbo ife na ha na-celebrate and nyanwa na appreciate kwa. Yes, otu ha si wee na celebrate. So na ya gawa n'iru na Chineke mebi ezigbo ife. Ọ dịrị izi ịdị 77. Ọ dịrị izi. Ọ bụ so we celebrate him, and mgbe Edochie na-celebrate, ọ na-adị ka a na-agba ọfara na Nollywood. On a very good day, ọ dị ka a ga-akpọpụtakwa ya somewhere, yọtago, shoot ofu film just to celebrate, yọtago. Ọ bụla ọgadagidi na ya gba ọfala at the end of the day. Anyway, ọ dịgo ka o si adị. Ịbata ịgba efilo n'ihe niile a. Na akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ na EFCC kpọrọ the former governor of Anambra State wee jebe court, and na that court case ka the former governor of Anambra State bụ Willie Obiano nọ na-akọwa na EFCC enwero power enwero power ịjụ ka anyanwa si wee spend ego security vote na Anambra State, na onwero ihe gbasara EFCC na the matter. Meanwhile, fa na-ekwu okwu gbasara igwetegodo the case back to Anambra because na ha na-akọwa na the court nọ na Abuja enwere the jurisdiction ikpebi ife dị na ya on a very good day. Now, Obiano is also querying the jurisdiction of a federal high court in Abuja to entertain the 4 billion naira money laundering charge brought against him by EFCC. In a motion he filed, praying the court to quash the nine-count charge, Obiano stated that Anambra State has a pending appeal in which it is also questioning the power of the EFCC to inquire into the use of his security votes. And anyị nakwa anya efu na onwe ike ọ bụkwa maka ya melụ even the Anambra State government, the current government, they nọ na edefendkwu at the end of the day. So anyị anene ihe niile a ka o si adị n'ụtụtụ a. Nwanne m nwaanyị, ka ihe inwe ikwu ikwete na otu o si wee na-akọwa ihe ọ na-ekwu na EFCC enwere right ị na-ajụ ka esi wee spend the security vote? Kedu ihe inwe ikwu na nke a ka anyị wee na-agakwa n'iru? Well, I because na anyị ma na anyị nwere otu esi eme ife, enwere usoro esi eme ya. So na ọ bụrụ na ọ dabanye ụlọ ahụ, enebanye anya otu o si wee kwesị isi wee dị, because na dịka isi wee malụ, all that court bụ ife ejiri ka enebanye anya wee decide ya nke kwesịrị ịga na nke na kwesịrị ịga, because na ọ bụrụ ajọst ibilite one day isiwa na-esi otu a wee mee maọbụ na esiri otu a wee mee. Mana dịka isi wee na-ekwu now, Adam ọ nọ na court, so a na-enebanye ya anya. Then anyị na-eche ka anyị malụ otu o si so wee gaa. Esigazi. Yes. Anyway, ọ okwu aka na-ekpe ekpe ka ọ bụ, but it is ọ gbasakwara Anambra State as a people on a very good day ka anyị wee na-enenyekwa anya ihe na-aga. A lot of people ga na-asị no because no onye onye a jibụrụ onye Igbo and all of that, which is not the case. Basically, EFCC nwere like in Nigeria fa nwere that right he demand accountability at the end of the day, and he is not the only governor in demand such accountability from over time. But with time enwekwa some other things nwere ike ị na-esozi, mana nke ọ na-akọwa na ha na the court kwesịrị ikpe ihe kwesịrị ikpe na Anambra, ihe mere na Anambra bụ na Anambra ka a ga-ekpekwa. Ehe, those are the things anyị na-enejere anya. Ịbatazie n'ụtụtụ a, ịgwa anyị ife ilo n'ihe niile a ka o si ahụ food right about kịta afọ. Yes, ọ na-adị mkpa ịghọtago. Anyị nụkatakwa ụmụ bad news, anyị anụkwanụ good news. Enwere couple na-celebrate na 18 good years na ha enwere nwa, mana after 18 years na Chineke turn things around and the fanwa dị childless wee mụtakwazie nwa. Ihe a na-eme n'ofu n'ụka ebe thousands of congregants were left in out like o nwere testimony a ga na-enye onye ọbụla ekpo ebe ọnụ oye because na believe na ife a ga-adị possible. Nwaanyị na-akọwa na age ya agafego age ya eji wee mụ nwa, na ọ bago yotago menopause on a very good day, but na all of a sudden na Chineke decide kwa na ọ ga-eme ife ahụ o mere gboo gboo, ee, ọ na-emekwa ya again ka e wee na-ama n'ọnya ọ bụ Chineke on a very good day. Now, the woman na-ekwa ka ihe niile as wee na unfold, Mrs. Stella Jackson turned out the most celebrated of the mothers who brought their children to be dedicated at that church in Lagos, Kiyan Oneme, on Sunday as she put up a no holds bar show of gratitude to God for the grace that turned her from a barren woman to a fruitful mother at her advanced age. She and her husband were profuse with a praise to God for the grace that helped them locate the that particular church. As na ha back ha yotago all of a sudden ihe niile a wee mebe by the power of the Holy Spirit. And they said the story of our childlessness is well documented. For 18 years, we were the butt of ribald jokes, uncomplimentary remarks by both friends, fools, and family members alike. The joyous couple told attentive audience about their ordeal. Otu fa si wee tasịa afọ na ndị mmadụ jikwa wee na-emele ife amụ at the end of the day. Now, they said no one gave us any chance of ever bearing children again after I had entered menopause. No one thought God still wanted to glorify himself through us by providing the doubting Thomases that what he could not do does not exist. Ọ ihe nwaanyị tigodo hallelujah wee na-ada n'ụlọ ụka, hallelujah, hallelujah, hallelujah. Onye nke a na-eti side, onye nke a na-eti side a, onye fụzi ụmụ nwaanyị a na-emezi competition, onye ya aka wee dozi praise the Lord, praise ara ara eti hu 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 hu. A lot of things to talk about. Ịghọtago? Mana anyị na-etikwa praise the Lord, hallelujah. Ọ bụrụ obele ife. Nwanne m nwaanyị, ka ihe nwekwu na nke a ka anyị wee na-agakwadoro still. Ọ ya ọ kwesịrị ịbụ. Abi. Ee, ọ otu o si wee kwesị ịdị, maka na Chineke meere ha ezigbo ife. Ndị mmadụ so ha wee na-aṅụrị ọṅụ, anyị gbasịkwa ha wee na-aṅụrị, na-ekene Chineke na ya bụ ife o merụkwa, maka na ọ dịrịzi 18 years. Ndị mmadụ ga na ihe a ga na-akọ maka ha ga-abụrụ obere ife, mana ha tụkwasịrị obi na Chukwu, ma na dịka o si wee gwa anyị na with God all things are possible. No matter ihe mmadụ na-eche ma ihe mmadụ na-ekwu, as far as na Chineke dị involved, ọ ga-emere ya bụ ife, ezigbo ife ahụ bụ obodo onye ahụ bụ n'obi. So na anyị kene Chineke n'isi ha. Chineke mere ha ezigbo ife, and anyị na-ekene Chineke. Anyway, ịbatazie n'ụtụtụ a, isola anyị kenebe Chineke. Ịghọtago? And I believe wee do dị ya ka otu o si dịrị ndị aka o esi wee dịrị gị. Kedu ife bụ ife a bụ nsogbu on a very good day? Kedu ihe Chukwu anyị ama mmenwu? Anyway, ịbata n'ụtụtụ a ka anyị kpazie maka ya. Ịghọtago? Yes, akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ na a na-akọwa na Lassa fever dị na the town. A na-akọwalụ obodo ọrụ obodo ka uche onye ọbụla dị ya, mana e nwere observation. Ịghọtago? Ee, ihe a nọ na-ekwu, ihe gbasara garị mmadụ aṅụ na aṅụ, ịghọtago, kata masị sie mmiri ọkụ wee mee mee. Ee, by the time a na-eme with mmiri ọkụ, germs niile dị na ya etidogo on a very good day. Mana onwe ndị ṅụ garị adị ekwe on a very good nya fada ama ka esi arapụ ife aka on a very good day. Ee, ị na-elotekwana na ịṅụ so much na-emebi anya ọkụ ya bụ another thing people adịghị elote. Ịghọtago? Na-eme some people ibu na-asị mfa nye m nke mmanụ a, ka m ṅụọ ya ṅụọ on a very good day. So a na-akọwa na kịta afọ na Enugu Steeti na onwe na ha ejiri groundnut na milk egwu egwu. Ịghọtago? Because na onye ọbụla na-echebiri dị garị echebiri. Yes, onwe ndị ajụgasị ajụjụ, a lot of people fa wee na-akọwa, yes, na ha nụkwara ife a ekwu maka Lassa fever. Fa na-asị na ka ihe gbasafa na Lassa fever onwe ka o si dị ara nri a, asịfa mba. Fa sị na sị nyefa garị a ka ha ṅụọ. Na a na-akọwalụfa even na asị ebute garị a na Lassa fever adịgodi ya already na ya mere eji wee na-agwa onye ọbụla, uche onye ọbụla dị ya, nwe ihe ọbụla nke na garị ga-eme eme on a very good day, ya bụ na ị ga-eme ya eme. Ịghọtago? Mee ya ka ọ bụla eba iwe lidie on a very good day. Mana a lot of people na-akọwa, nwa mmanụ na-akọwa na nya na ya na-eji anya afụ groundnut na ya na-alọta ya na nlọ. Ịghọtago? Milk na sugar na ọ na-ada afụ the ten na nlọ, nya cold water make sense n'etiti ehihie. Ịghọtago? Anwụ na-egbuasị ihe ọ na-egbuasị, ya eji nwayọọ, ịghọtago, butuo the ten, tọtuo ya, mee ka o si adị on a very good day, ṅụọ garị with groundnut na milk na sugar. A na-agwakwana ya, brother, lotekwa na Lassa fever dị. Ọ sị na chegoro ka aṅụsịa nke a, enwere ike na aṅụsịa nke echelezia. Anyway, ọ dịgo ka o si adị. Nwanne m nwaanyị, kedu ihe ị nwere ikwu maka nke a ka anyị wee na-agakwa n'iru still? Well, I'm surprised that I feel that way because na ịma na otu esi eji garị a na-aṅụ aṅụ were ejidegodo ume na side Nigeria ya ebe a. Asoki asoki a na-esoki esokiri ọ ya, ọ bụ asoki, my people. Mana ọ dịkwa ka otu esi ọ na-akọwalụ ndị mmadụ na ndekwa Lassa fever dịkwa ka bụ onye ọbụla kpachapụ anya ya. So na ihe dị na ya bụ na uche onye ọbụla ga-adị ya ka bụ aghọta. It's not as if na a na-asị ha ee na ịṅụbi ozugbo na ọ ga-egbuwe ma all these things, but a na-akọwa ka ịmalụkwa, at least for now, ọ dị bụ that Lassa fever ichelugodi for ịṅụ garị ma ọ bụ akọwakwala otu ị ga-esi wee na edebe ya ọfụma ka ọ wee ghara ịdị infected, ka ọ wee ghalụkwa ibunye mmadụ ọya. Ọya. So na ihe dị n'ime ya bụ ka uche onye ọbụla wee dị ya, Dezie ka ya, anyị mara- ọya bụ na ya. Yes, ka anyị ghara ịdaba na ọya Lassa fever. Anyway, some people si oke ọ ife unu kwu, uche onye ọbụla dị ya maka Lassa fever. Fa sị na ha ga-anọzi ebe siri garị n'ebe a nọ sie ka ha ga-anọ wee were ya. Holy, very good. Anyway, ịbata this morning na-egbu anyị ife ilo n'ihe niile a ka anyị si akpa maka kịta afọ olugokwanụ mgbe Classic ga-akọla anyị one or two ka anyị wee na-aga n'elu. Classic. Okay. So akụkọ anyị nwere ebe a wee bụrụ ihe gbasakwalụ challenges na ihe na ụmụ nwaanyị na-agabiga. So this time around, ọ wee bụrụ a pastor bụ onye gburu nwunye ya ebe ọ na-eti ya ife. And a kọwara that na ọ na-eti ya ife oge ọbụla, and na ọ chọọ iti ya ife, ọ kpọbaga ya n'ime ụlọ, kpọchie ụzọ ka ndị mmadụ wee Ghara ghara ịnụ. ịbịa bisef bịa zọpụta nwunye ya. Maka na ọ pastọ ka a ghara esi na be pastọ na-eti nwunye efe. Ee, yes, amakwa na ọ na-etinye nwunye ya efe. So o mezie dị nke a o meziri this time around, wee tichazie ya ife. Nwaanyị wee sizie ebe ahụ wee dasịa. Nyawa bụ pastọ agbazie ọsọ, gbapụzie outside the house, jezie kpọzie nwanne nwunye ya, wee sị ya gawakwa n'ụlọ na nekwa ihe na-emenụ. Mgbe nwanne ya jiri elu ebe ahụ, ọ bụrụ na nwanne ya anwụgo anwụ. And this woman just ka dị 32 years, 32 years old, jidekwanụ ụmụ atọ. O wee bụrụ otu a ka o si wee bụrụ onye nwụrụ anwụ, because na di ya feel na ọ dị free, o nwere ike ịdị na-eti efe na he na ya anụgo ya na otu esi esi efi nọ property ya, chezọzia na ọ bụ mmadụ. So ọ ihe some of these things ụmụ nwaanyị na-agabiga. Oh, yeah, ihe a na-ekwukwa about International Women's Day celebration at the end of the day, ụmụ domestic violence a, yọtago? And onye nke a na anyị nejela anya efu na ndị like their ego akaligofa. Onwe ebe mmadụ ga-enwegidezi ego, and most especially ọ na-ada affect most people na-anọ na pulpit on a very good day. Ọ ya mere na onye na-adịrọ humble ekwesịrị ije closer to the pulpit, because no humility a ga-ekeep gị even after you must have ministered to God and men. Ị ka nwee that humility n'ụdị ofu ebe, because na onye a na-enwe that humility na-asị otu o si ekwu okwu na pulpit na command the people, o nwere ike ọ na-efeel n'otu akụ esi dịkwa na ịmazi na ị ga-abụkwa a husband to your wife rather than ịbịakwa ịchọkwa ka ị bụrụ nya nya agada gbachiri ụzọ n'elu the woman on a very good day. Anyway, ihe niile adịgo ka o esi dị. Ịbata this morning, gwa anyị filo n'ihe niile akụsị ahụ food right about now. M ga-ejizikwa n'otu ugwe sachelu gị aka iwe nwee ike wee bata wee gwa anyị filo n'ihe niile. And kịta afọ, one of the things anyị na-ekwu wee bụrụ na Ajuri Ngelale bụ spokesperson for the president pụta wee na-akọwara ọha na eze na President Bola Ahmed Tinubu ada anabụla n'oge. And I think one of the reasons o ji ekwu ife ahụ na a lot of people dey feel na President Bola Ahmed Tinubu dey put more effort n'idozi Nigeria on a very good day. So onye ahụ wepụta ka ọ kọwara everybody na-eke osikwu ya bụ ife. Ọ said, "I'm saying hang in there because I can see an end to this. I'm working with a man who I can personally vouch for because he is going to bed at 2 a.m., 3 a.m. every night, including Sundays. You see that he wakes up at 7 a.m., 8 a.m. every morning, including Sundays, opening his files, working into the late nights when no one is there to say anything good or bad about him. He is doing the work. He is a workaholic and he is doing it all to build a country that is reflective of a progressive and advanced country that he has envisioned." And man, where he did in Lagos. Okay, just the way he did in Lagos, we ọ na-akọwa on a very good day na ọlụ dị on a na-afụ ka a na-alụ ya bụ ọlụ, ịghọtago? Na ọ na-eme nyanwa tịtịgharịa n'anyasị tete ọ n'anya ọfụkwa na president ka nọkwa ọlụ tairiti na na-ekogori ya. Anyway, nwanne m nwaanyị, ka ihe nwee kwu na nke a ka anyị wee na-agakwa n'iru still. Well, okay, otu o si wee na-akọwala anyị, ọ dịkwa mma because dịka anyị si wee malụ, ọ bụdịrị easy ịbụ onye isi, ghọta ebe ịbụ ya bụ isi. Ọ involve a lot of work and ịmakwanụ ihe ị ga-eme. So na dịka anyị si wee gbalụ all the time, the president na-ekwu, even ndị nọ ya n'akụkụ na-akọwakwa na o nwere ebe ọdụ ndị Naijiria aga, so ka ha nwee ndidi. Na the And thing. yes, ọ ka bụkwa the same thing ka onye nke a na-ekwu, that na ọ na-work so hard n'ihe gbasara Naijiria na-emetụ ya, and na ọ na-emekwa n'otu oge si wee dị Naijiria mma. So and anyị na-asị oke ya continue ka anyị fụ ya bụ change in a way na ndị Naijiria ga-asị yes, na ọ dịgo okay for us. Anyway, ọ dịgo ka o esi dị. Yes, anyị ma na nke a bụ eziokwu ka o si wee kwuo ya bụ ife. Mana ị na-anya back in the days mgbe Boris Johnson bụ the prime minister of UK, ehe, ịfụ na mgbe a COVID-19 na-eme na nyanwa so wee break it out na-akọwa, "This is serious, we are taking it serious, our government is working on this." Yọtago? Ụmụ ihe niile, all of a sudden eweta aka ee achọpụta na mgbe a ndị mmadụ na-agbagharị na ọ nọ na-emere onwe ya party n'ime ụlọ, a lot of things, yọtago? A na-asị nna na wow, mana ife a adịrọ na nke a, yọtago? Maka president pụtara ịdị afụfụ dị kịta na-awọkụsi very hard ka o wee make sure na ọ correct the situation. Anyway, ịbata n'ụtụtụ a, ịgwa ya filo n'ihe niile akụzi ahụ food right about kịta afọ, kedu ihe ị nwere ikwu? Join anyị na Facebook at Ebe Ọ Na-adị 103.5 FM. Drop your comment on the comment section of the live video. Send SMS or WhatsApp messages on 08096661035 and then you become part of the conversation. Now, I am with a message. You see, good morning and TGIF. Thank God it's Friday to you. Some metal and the classic is still me, the youngest Frayo from Unkude Zinaka. I'm wishing all the celebrants a happy birthday and everything good in this life. What I am wishing them, and I'm wishing all the real women in the house a happy International Women's Day, and may God give all the women more strength to support their families. Bagam, bagam, bagam to us all. Na-ejide m na-ekwe ajide ọbụla obeleta. It's unfolding right about kịta afọ. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Ngwa, bechazi anyị na pota 07034 459334. 07045592210. Let's hear from you right about kịta afọ. Hello. Hello. Yes, good morning. Good morning. No. Anyị dịkwa mma na egori ajide sa onge gba first. Welcome. Ịma na ọ na-abụ nnọdụ nnọdụ dịka mgbakọ aka ngwa ụmụaka na-agbadịkwa. Abi. Ọya ọ bụ. Maazị Christian Ugwundi etumalite akpọ. Gaba n'iru sa. Dịka nwoke na-eti nwunye ya ike, ndị mmadụ aghọtaghị ihe iji ezinụlọ ama m mechaa nọ ije kpọta nwa mmadụ, ọ bụrụ ka iwere ya wee mụba ọkpọ ọgbanye ụlọ ha. Nwaanyị ọ bụ nwoke nwe nwaanyị ozugbo ọ bịa ọ nwoke mma nwa ji ekpebi na nke ọ ka nwoke mma. Ọ bụrụ na ị gaghị anụ nwaanyị ya ị ya eti nwaanyị ihe dịka nwa m na-echeta onwe m dịka na ya gwa na ọ bụ nwoke ọ natara anya ka ọ dị ndụ, maka na ọ bụ ọ bụ nwa nwaanyị ogozi ego ọ bụrụ ka nye nwe ya. Ndị nwe nwaanyị si ụzọ mmadụ ịtọ ma ịnọ, ndị nwe nwata, ndị ka enye nwata nwaanyị nwe nwa, ndị bụ ụmụ na-anụ ya anụ nwe ya. Ọ bụ nwaanyị ụmụ ya togoro ụmụ ụmụ ya zuru onwe ya, ndị nna ya ochie nwe ya. So ihe nna nwaanyị siri ike, ọ bụrụ ya ji tinye na na tri, mana onye ji ukwe nke ọma nkịta, ọ bụrụ onye ahụ ga-eji esikwe nwa mba aga. Nke ọzọ bụ Ahmed Tinubu na-ekwu m ya je ka ọ ṅụọ ọgwụ ụra, ịma na amaji n'ebe o si ụra akọ ya n'anya. Ee, and o nwere ndị mere nwere ihe dị nne mgbe a bịara na okorobịa ọjọọ izizi agbara ha anaghị amụ oke anya. Ọ bụrụ maka Naijiria, ọjọọ chọrọ egwu ya nọ. Ọ bụrụ maka Naijiria, maka anya ị na ọmụrụ onwe ya mgbe ọ mụpụtara, ọ na-amụrụ onwe ya anya na ihe ọ nwụrụ mgbe ọ nọkọbere ihe nsogbu ọjọọ kwuru ekpochaba Naijiria ama. Mba, ọnwa mgbe o kwukwanụ na ọ na-enye ya nsogbu na ọjọọ sọ na ọ na-amụ anya ka o dozie Naijiria. Ọkwa n'ife ekwu, my brother. Ngwa, daalụ, my brother. O nwezie obere ndidi na nke ịbatazi n'ụsụ. Oh, thank you so much for joining us this morning, eh? Let's hear from you right about now. Kedu ihe ị wee kwu n'ihe niile a? Hello. Yes, good morning. Good morning, the morning, then I'm the one. Negodi ajide, my brother, nnọọ. Good morning, that's secret. Good morning. Onye ụlọ na onye bụ Akụbilo n'Ogidi. Akụbilo, nnọọ, gaba n'iru sa o. Ana m ekele Chineke n'ụbọchị nke taa. Onye mere ka anyị nọrọ aka ịdị n'ụbọchị ka anyị na-aka nara ekele n'aha anyị. Amen. Anyị na-ekele unu n'onwe unu. Unu na-eme ka anyị mara ife na-eme n'obodo. Yes. Ama ka Chineke na unu wisdom na understanding unu eji wee na-aga. Amen. N'aha Jizọs. Amen. Ebe nchọrọ iti ọnụ gbasara Peter Edochie nke ife a bụ amara Chineke ka ọ bụ. Ọ dịghị izu mmadụ ịnọ na ịnọ 77 years and ọ nọ na 77 years ya dịkwa healthy enough ime ife kwesị ịbụ. So a na Chineke nara ekele n'ike wee na-ata apụ the current na ndụ ya. Onye asị na dịka ọ na-eselebrate 77 years ya, ọ ga-anọkwa mmadụ kwuru mmadụ kwa ụmụ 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 ya. No hope. Oyikwa ife nsọ ka nna ya n'isi ya na-ekwasị maka nghọta chiba garị. Ebe chọrọ ikwu bụ na agụụ dị, enwere ike agụụ dị agụụ asụrụ bụ ebe e nwere lọta ndị na-achị ya. Mana a na-ekwu bụ na onye ọna chọrọ ịṅụ garị, ọ kakwa mmadụ onye aṅụrụ ga-agara na ya ime ihe ebe njọ e wee gbochikwana mgbochi ọya ka ọ gwụ ya mma No hope. na ife esi ike kịta tụọ ma Chineke nara ekele onye na-esipụta niile na-emebe anyị n'ụbọchị nke na ka Chukwu gozie ebe n'otu n'otu Amen. ebe dị na-arụ isi ike ma gbaka na aka ụdị ọbụla n'aha Jizọs. Amen. Nekwa mgbaga m ọzọ jide, my brother. Daalụ. Thank you so much Thank for you. joining us this morning. Let's hear from you right about now. Kedu ihe ị nwere ikwu? Hello. Good morning. Yes, good morning. Keke ime. No. Azụlọra from ụmụnya. Hey, nnọọ, negodi ajide o, gaba n'iru o. Daalụ. Anyị na-ekele Chukwu n'isi ite nke edosie. Yes. Ọ dị ọkwa izu. Mhm. Ọ gaala jide oyi na ọnwa mbala. Ọ ihe ọ bụ. A sị m Chineke dozie ya dịrị ya m ndụ n'elu ndụ. Ka ọ na-enye anyị ụwa obi ọcha. Ọ ihe ọ bụ. Ọ dị obi ọcha ka ọ bụ. Ezigbo mmadụ ka ọ bụ. Nwee jee ọnụ na nke onye sị na ya na-amụ anya maka Naijiria. Okay. Ọ bụrụ Naijiria ka ọ na-amụrụ anyị. Ya amụ ihe ọ na-amụ na-esu ya ụla. Ajọ ihe o tiri Naijiria na ya Yeah. esu ya ụla. Na wow. Ọ sị na ọ ya bụ ajọ ife a ka ọ na-amụ anya ka o dozisia nọ. Ajọ ibe ikwu a n'oge ụmụ mmadụ ọya n'anya ọ na-esikwu ya ụla. Ehe, maka na ọkụkọ nọ na ngige egwu, ngige egwu, ọkụkọ egwu. Nwa chụrụ na nne ya ya larụrụ ụla, nyanwa ya alarụ egwu. Yeah. Ya ma ọ ya bụ ibe Daalụ mama o. Yeah, daalụ, thank you so much for joining us this Thank morning. you. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile anyị na-akpa maka ya n'ụtụtụ a? 07034459334. 07045592210. Let's hear from you now. Hello. Good morning, Martin. Yes, good morning, my brother. No. Negodi ajide sir. Gaba n'iru sir. Oh. Thank you. Ebe chọrọ itinye ọnụ onye nke pastọ tụrụ nwunye eziokwu eziokwu ọ jọrọ njọ na mgbe nne na aha pastọ jidere ihe niile ha tagbagbakwuo ọkọta na gụman gara nga egorịta akụkọ ihe o mere maka ịhapụ ya ọ gakwa nlọta nwaanyị ọgakọ ụgwọ ọ na-apụgo na o nwere obi ọkụ abịa na nke Tinubu na-amụrụ anyị anya. N'eziokwu o nwere ike na-amụ anya maka na akụkọ karịrị. Ee, ọchịchị ọ bịara by surprise because ọ bụrụ na ọ kwadoro akwado ọ karịa ịma ihe ọ ga-eme nọ na ọ bịara ọma na ọ ga-eru ya. Ee, ọ bụ eziokwu na ọ sị na ọkọ ya mana ọma kịta ọmaghị ihe ọ ga-eme, so ihe anyị mụrụ ya mụrụ anya kama anyị ga na-etinye n'ekpere. Ọ bụ ihe anyị ga-emedere. Biko daalụ. Daalụ, daalụ. Thank Adonai. Thank you you. so much for joining us this morning. Let's hear from you right about now. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile anyị na-akpa maka ya n'ụtụtụ a fo, eh? Let's hear from this person before we continue. Hello. The materialistic man. Hey, our future ọgọ nwoke nnọọ na-ejide o. Isi gburugburu. Hey, ozugbo oke ọgọ in future. Ọgada ka iwe ọrụ. Nnọọ sir. Welcome, sir. Ịma mmakpu a na nọ ị ga-abịa ka ịza ga-adị. Anụ a na-agba egbe ọ na-ata chingom. Nnọọ, gaba n'iru sir. Nwoke anyị akwụ emetụrụ nwaanyị ala, nwoke kwụ ọtọ, nwaanyị eburu nkwụ ga bunye ndị ahịa obiko kwụ n'ụwa ya. Nke ndị etinye ọ na-agba pastọ atụpụrụ nwunye ya. Obiko pastọ atụpụrụ esi ike onye ahụ abụrụ pastọ. Okay. Ọ papị ka ọ bụ na ọ pastọ. Kedu nke bụ idu nwute ọ gịnị ka nwaanyị enwe oyi tupu ya ndị ndị uwe ojii ji esi ya ike o. Ya jee antịpụ ụkwụ onye nwa ka ọ bụ ka ọ bụ na-adị. Biko oge chọrọ itinye ọnụ ya. Daalụ. Kedu amụma nnukwu na-aba agada? Kedu eze obodo ụbọchị ahịa na-eke ka ọ bata? Yes. Ya kpọpụrụ ala ahịa ka ọ bata. Butuze, Dalo, thank you so much for joining us this morning. Let's hear from you right about now. What do you have to say about all of this? Hello. Hello, Martin Martin. Yes, good morning, my brother. Keke m. Nakwa gbaga m jide. Francis Lady nwaanyị Abaka na-ekele ngo. Nnọọ. Good morning. Ọ mmụọ bụ sọnde obodo esi ndị wee na-abata. Welcome, sir. Gaba n'iru o. Na ndị pastọ nke nụwa na ọnya kwa kwa izuụka ọhụụ na na ọhụụ ya pastọ ekonụkọ kwa izuụka ọhụrụ pastọ ekonụkọ. Kee nke ọ na-akụziri ndị mmadụ n'ụlọ ụka ya. Nke ụdị kụzi nwunye ya ejigide obodo ọrụ isi nwunye otu. Ọ nwekwa ndị ha nwa si wee dị. Ọ maka akwa na ọdụkọ mma na ntị chaa chaa. Ọ bịakwa na nke garị a na-ekwu okwu ya. Taa ịtụba m apịarị garị ahụ, ma ọ nwekwa esikarị otu nke apịarịgoro garị. Etụba m apịarị garị ahụ. Because ọtụtụ Tinubu na ọ mejọrọ na onye ọra na-erite nke ọ na-ehọrọ na a na-eri eji. Ya. Okay. Achọrọ m ịma na ịmakwalụ ka esi eme ihe garị ọfụma. Ị na-esoku esoku ka ị na-ajọ ọsọ ịgba ya mmiri ozugbo ị ṅụọ. Na ha na-ata nke anyị nke a na-ede ha maara gị. Okay, that like nke a na-ede ede. Ewe. Mana ihe ekwusi welu mmiri ọkụ mebe ka e wee gbanarị Lassa fever na ọ ihe a na-ekwu this morning. Na agha agha ga-edekwa adị mana Chukwu na-agba Chineke Chukwu Chukwu mere ebere na ọ ma na anyị nọ na mkpụrụ ụbọchị ọkụ. Hmm. Ọ na anyị ga-erigota akpa ọ Of this. Hello. Hello, sir. Let us good Hey, morning. nwaanyị ọma, morning. Na-ejidegodo, nnọọ. Ewo. Ya, Classic jee ka ime. Ọ dị mma. Afọ mbụ ọgọchukwu ike esi n'ogidi wee na-apụ. Nwanne m, na-aga n'iru o. Na-asị ka Chineke nna gozie ndị niile na-ege ebe ọ na-adị na ndị na-akpọ akpọ tata n'aha Jizọs. Amen. So, m na-etinyekwa n'ọnụ na nke nna anyị ukwu bụ Pete Edochie. So, m na-asị ya happy birthday. Ka Chineke nna welụ mmụọ ya wee chọọ ya mma. Ka Chineke nna bulie ya elu. Otu a ka m na-ekpekwa n'isi ndị Nollywood niile. Ghọtago, ndị actors a niile, ka Chineke nna nyezie fa ndụ. Achọghịzị m ka ọnwa onye ọbụla a ga-asị na ọ nwụrụ anwụ n'ime ka ọzọ. Onye ọbụla na-ayọ ọya, ka onye ahụ nwere onwe ya n'aha Jizọs. Amen. Ka Chineke nna were ogologo ndụ na-arụ isi ike wee chọọ fa mma, because fa na-eme anyị obi ọcha. Ghọta? Ka Chineke nna gozie fa niile n'aha Jizọs. Amen. So wee na-asị nna anyị ukwu bụ our president Tinubu ekwu that na ọ da alarụzi ụlọ abalị n'oge. Ya biko, ya larụwakwa ụlọ abalị n'oge o. Ya wọchikwa onwe ya, makwa na eji ya agbadatagokwa o. Ịghọtago? Ka o wee ghara ibu ibu ya n'isi ma ọ bụ bunye ya ọya ọzọ. Ya biko, ya larụba ụla, kama ya were ọnọdụ anụnwanye onye ga-emenwu ya ga-abụ ọnọdụ ọ larụgodila ụlọ abalị, ọ ma dị ya mma n'arụ, ọ chepụta ife ọ ga-eme ka obodo wee dị mma. Ịghọtago? Because ọfọdụ ụlọ abalị ọ nada alarụ nwekwa na ife ifo na-eme m ka esi ifo na-eme n'obodo. Ịghọtago? So nọọ maka nna ya, ya biko, ya ji na lara ụlọ abalị, sie enyi ya afọ lara ụlọ abalị o. Ee, kama ya were ihe na onye ga-eme nwunye onye maka m na-etinye ọnụ n'ụtụtụ a. Ngwa, daalụ, nwanne m nwaanyị. Thank you so much for Thank joining you. us this morning. Ọ na-akọwa na onwe ndị anyị chọrọ ka ha ghara ịla ụla abalị a yọtagodo nwa naba ụla, chọzie ndị ga-alụ dị ọlụ. Let's hear from you right about now. Hello. Hello, Classic Amaka. Hey, my brother, good Good morning. morning. Ụzọ ọma nọ. No. Ee, sị na ọ ga-adịrị m na-abụ mma n'afọ Jizọs. Amen. Dịkwuolu gị, my brother. Na-ejide o. Hello, Hello, na-aga n'iru. Afa gị na ebe isi akpọ anyị ka ị gaba n'iru o. Mmiri na-arị ugwu from Mmeri. Hey, nnọọ, nekwe ya, jide. Ọ ga anyị nwoke in future ka anyị kene. Ana m aja ihe m na-ekwu bụ ndị niile a na-amagharị ebe Classic na-abata. Ee, Onye ọbụla nakwuo fenda nakwuo. Ozugbo ozugbo ma ị bịaghị ịmakpu amakpu na uche onye ọbụla dị ya. Ụlọ ka m mapụ ha yi emepụta na ọ ga-adịrị ya mma. Ya, na o nwere eketere ya. Ọ ga-eji wetara ya nata. Nsogbu arụ ya emesịzi anyị amazụ ka o esi dị. Anyị ezukọ na Leofin malụ ka o si adị. Gaba n'iru, tile anyị ọnụ n'okwu o. Ee, m na-ese jide okwute edochie. Okay. Ọ bụrụ izu atọ. Ma dịkwa obere ya otu. Na-atụkwasị ya ogologo ndụ na arụ isi ike. Amen. Na ọ ga-adịkwana ya na mma ka o si debere ya mbụ. Amen. Ee, maka na ọ dịghị izu atọ. Na na-asị na Chukwu ya akwali ụzọ n'ebe ụzọ adịrọ. No problem. Ee, mekwuzie pastọ gburu nwunye ya. Ụmụ ndị pastọ na-ala ka ọzalum hinne. Enwere ike ọ bụrụ ọzalum ka o ji kwunye nwunye ya. Maka na ndị pastọ ihe a na-eme na ọzalum dị too much. Ụfọdụ nya ndị nke abụ ibu aja n'isi ka anyị na-ekwu nọ, ịma na enwekwa ndị bụ ezigbo ya kwa. Anyị nwere ndị bụ ezigbo ya, kama ndị bụ ezigbo ya nke na-eru ghọtara. Ọ da-asụ. Ọzọgosi ọzalum na-ejere gị ozi ọfụma. So, nnazi asị ka Chukwu gozie unu. Obi ogologo. Daalụ, my brother. Thank you so Thank much for you. joining us this morning all the way from Nemi. Eh, ka anyị nụkwanụ from the next person. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile anyị na-akpa maka ya n'ụtụtụ a? Hello. Hello, Yes. Oga Martin. Eh, good morning, nwanne m nwaanyị. Ka ime n'ụtụtụ a? Adịkwa mma o. Nwaanyị ọma, ụtụtụ ọma o. Ụtụtụ ọma. Ọ Ụzọamaka esikwa m tịrịtịrị akpọ. Negodi ajije, nwanne m nwaanyị. Gaba n'iru na. A m na-ekene Chineke n'isi ọgaragidi nwanne anyị nwoke, nnukwu nna anyị na nna anyị. Wee na-asị na ndụ na-arụ isi ike ga-abụ nke ya. Yes. O. Sinsi ụwa mmalụ nwoke a ọzọ, ọ na-eme ndị Igbo obi aṅụrị. Wee na-ekene Chineke maka na ọ bụ o mee ka nwoke a bụrụ onye Igbo. No problem. Wee na-ekene, wee na-asị na ndụ na-arụ isi ike ga-abụ okie na ndị niile na-ecelebrate tata ya na ha ncha niile, ndụ na-arụ isi ike ga-abụ okie. Chineke ga-enye ya ndụ na-arụ isi ike many, many more years. Ọ ga-aka nka, at least ka ndị ọcha marakwa na ndị Igbo na-aka nka. Ọ Amen. ga-aka nka. Ọ Ga-aka nka, Chineke ga na-edu ya, na-eje, na-edu ya, na-ana. Amen. Maka ọ ga na-edu ndị Igbo niile. Ọ Amen. ga-adịrị onye ọbụla na mma. Wee Amen. na-agba maka pastọ bụ nwunye. Ịma na ọtụtụ ndị nụnwa bụ ha bịa welu Chineke wee na-akọ ma flash. Wee na ihe ha ha ma ihe ha na-eme. Wee na-asị ha, ndị anụnwa ji afa Chineke wee na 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 na-eme ihe ụgha, ha wepụkwa n'aka ha na ya. Ejizie Chineke wee na-egwu egwu. No problem. Wee na-ekwukwe maka onye si na ya da-alalụzi abalị. O nwere ihe ga-eme ka ijide ihe mmadụ n'aka ka ị lalụ nwa ụla. O ji ya nwata wenye aka elu, aka ga-eruriri ilo si na o wetuo ihe nwatakịrị na ana, nwatakịrị wee were ihe wee nwere onwe ya, ya were ihe o ji ka onye onye nwe ka o wee nwere onwe ya. Ọnya ka m nwee ka m kwuo. Ngwandalụ, nwanne m nwaanyị, thank you so much for joining us this morning. Yọtago, ọ na-akọwa na ọgadagidi yọtago, ehe, na o ruru ya i celebrate. Yes, ọ nọ somewhere kịta afọ. Ofu onye a na-amagharị, ọ na-agwa ya, "My son, anyone that lifts his father up." Yọtago, oji nwaanyị na-agwa ya bebe, ọ na-aba nwayọọ nwayọọ. A lot of things to talk about. Let's see if there are some other people who wants to wish him happy birthday. Let's hear from you right about now. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile anyị na-akpa maka ya? 07034459334. 07045592210. Let's hear from you right about now. Hello. Hey, Nebudi Ajide. No, sir. Welcome. Good morning, sir. Celebration galore. How fine, my brother. No, ọ the balloon or the galore kind of, my brother. Ọ bụrụ na the balloon. Yes. Welcome, senior prophet. Eh, gaba n'iru, tila ya ọnụ n'okwu. Yes. Especially my mother. It is Nkechi Nweke Anaechi. Oh, well. That is the name of my mother. Let's celebrate Ọkụlọka. Ọkụlọka. Let's celebrate the class. Ngwanụ. Because na ka anyị celebrate bụ na-ese anụ mba na ha. Anyị adọrọ ka e celebrate na ụmụ nwaanyị ka a na Ọ ụmụ nwaanyị ka a na-e celebrate. Mana ọ ka ị wetakwazịla ọkwụrụ ọka ka m na-asịzi ka ezi ife ọkwụrụ ọka na-eme n'ime ụmụ etiti ụmụ nwaanyị nkịta ka ihe ihe bụ ife a ya. Ngwa, thank you so much for joining us this morning. Ịfụrụ ya na ọgbapụrụ na ọgbapụozi mama nnukwu na baga na anọ celebrate ya. Okay, fụzi ya na ọnwa dị anyị na-e celebrate kwu mama nnukwu na baga na anyway, let's hear from you right about now. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Hey, my brother, welcome back. Nwoke dị obi eji ekwe. Nwoke asịrị akụziri ya nwoke dị obi ya. Nsogbu arọ, nsogbu arọ, just igoro tila ya ọnụ n'okwu o, tila ya ọnụ n'okwu. My brother. Okay. Na nwanne m nwaanyị na-esi n'ọnụ mba a na-anụ n'okpuru ọjị aba na ya dị ebe a dị na Bini ejiri ebe a na-arụ achịra elu gwa na ndị ichie ma Chineke mere ebere metụ ha. Ewe. Ụzọ soro nkene Chineke ọ Ewe. ga-eji gbochi ya. Daalụ, gbanyụzie redio gị, eh? Yeah. Ngwandalụ, thank you so much for joining us this morning. Anyị na-ekene Chineke n'isi ya. Ọ bụla obele ife, anyị na-echinyeli aka enu na ọ bụla obele ife mmadụ isi bụ life mmadụ like that adịrịzi. Let's hear from you right about now. Hello. Hello, Mr. Yes, welcome back, my brother. Yeah. Aga m agbalụ Tinubu alụ. Just lutekwala ọha na eze afọ onye na-ekwu na ebe na-aga. Then ị gbanyụọ redio gị o, gbanyụọ redio gị, gabazie n'iru. A sị na ebe ọnwụ na ọ sị na ya onye ndị ka ha na a na-ekwu na ọha n'ụlọ aka na ọ na-azụ by 2 o'clock, later by 5. Ọkwa nne ọkwa ya bedoro ihe ya makwa na ya agbalụgogo okwe jee okwe obodo oyibo ka o jee tiri isi ya. Maka ọ dị na mbụ eje. Mana ọnwa nọ nsogbu anyị, ọnwa nọ nsogbu Naijiria, ihe na-eme ya anya anatọ n'ụla. Ọsọ ọnwa nọ nsogbu Naijiria, ọ bụ ihe ọ ya eme na ya ga-esiri ọnọdụ ahụ. Ghọtara? So ebe ọ nọ ha alakpụwo ozu ụra, ọwa ọzọ nke ahụ bụ nsogbu Naijiria. Mgbe na a na-akọwa nọ nsogbu Naijiria mere na ọ da ụla, ọ na-alụ ọrụ na-attend to files. Mgbe ọnwa nsogbu Naijiria, maka ọ na nsogbu Naijiria, onye maka nke nsogbu Naijiria. Otu ezi ya ka anyị wepụta studio wepụ. Okay, so ya tikwa ya wechi yakwa subsidy na bọọlụ ahụ ihe ị na-ekwu, my brother. Okay, ngwa, ndalụ, my brother. Thank you so much for joining us this morning once again. Ọsị president tikwa subsidy back ka ọ na bọọlụ na nsogbu adụrọ yala ọba dị ọla yọtago. A lot of things to talk about. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Let's hear from you right about now. Hello. Hello. Hello, good morning. Nnọọ. Emegodi ajide nwanne m nwaanyị, nnọọ. We thank God. Oh. Good morning. Nnọọ, biko gbanyụọla anyị redio gị. Afa gị na-ebisi akpọ ka ị gaba n'iru o. Okay, ngwa, gaba n'iru o. Echọrọ itinye ọnụ na nke onye isi ala. Ọ bụrụ na ọ si n'ụlọ a na-atụrụ ya, maka na ihe ejirọkwa n'ihe mmadụ nwee ezumike. Ejiri ihe mmadụ hapụrụ onye anya ka ihe ezumike. Ọ mara na ụlọ a na-atụrụ ya, ya nwere ihe onye nwere n'ituru ebe ahụ ka ọ bịalarebe ụla ka ụmụazị amụrụ ọfụ ya bịa na-azụ ya, maka na ihe esiro mmadụ ihe si anya ebe n'akwa Chineke ihe ara abịala ịrara okwu ma ya tụọ onye ọzọ okwu. Onye tiri ihe mmadụ tụrụ ụlọ ya, ụlọ a na-atụ ya n'ituru okwu ụlọ tụrụ ya ka ụmụazị ya bụ ihe m sị ka m gwa ya. Okay. Ngwa, ndalụ. Thank you so much for Thank joining you. us this morning. Ya choose between ịbụ president Nigeria na ịlawụla ọkụ na afọ belefe. Onye ọbụla n'uche na-ekwu ya bụ efe, mana president na-akọwa na ọlụ a na ọlụ ka ya na-alụ na-alụsie ike na ya ga-afụkwa n'isi. But let's hear from you right about now. Hello. Yo, otu ibe onye nkụja ka anyị ji amụ otegokwanụ nke ikpe otego ikpeazụ m fụ m nụ from ndị nkụja. Anyway, ka anyị just werezie nọ na-emebi na ọ na-akpa the network, kpa the network, na-achọ ịkpịa network kpa nya sikwa one side. Ịma na Tinubu ya, Tinubu atụkwanụ m nnukwu mkpa. So na ihe si bụ kama ọchịchị a ga-ebutere ya ịnwụ eruru ya, ya nọrọ o ji kwesị ịnọrọ ọkụ ya mmadụ si ihe ahụ pụta, maka ihe eji na-ekwu ya bụ kama na ọgbakọ ọ na-esi adị. Ịma na ndegbu otu nwere nke ndegbu otu si na nwata nwata nwatere aka eokenye aka were otu ọ teghị ya aka were ọnwụ. Ee, so ihe na-ekwu bụ njide na ọbịa na ọbịa nnekwu mkpa bụ dịka ihe nwanne oge kwuru ugbu a. Ọ bụrụ na ihe a na-anyị ya aka ya ọ ga-esi ya ka onye ga-esi ihe ekwenye ma ya tụziri anyị na anya na mmanụ anya gị ada na ahụ nke nla nkịta na onwe onye nna m. Ọ bụrụ na ihe maka ọbụla ihe bee ya ọkwọ Naijiria ụgwọ onwe ya, ọ ihe nchọrọ egwu ya. Omegide ihe ọ na-eme, omegide ihe ọ na-eme, ihe bee ya, ọkwọ Naijiria na ndị Yoruba ụgwọ onwe ya, ọ ihe nchọrọ ka m Nya anyị so na ndị a na-ekwu onye mebie obodo ọkwụ ụgwọ ya bi. Maka Chukwu ka m na-agwa gị ya. Ngwa, maka Chukwu ka m na-agwa. Daalụ, my brother. No, thank you so much for joining us again this morning. On a very good day. Ya ọ na-akọwa na obi adịrị mma on a very good day. Ọ na ọ bụ na ọ na-ada alawo dị ụla ya ji ọsọ gbakwa dị ọlụlụ pụta maka onye mmebi obodo a ọkwụ ụgwọ ka ọ na-akọwa. Let's hear from you. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Hello, sir. Leta. Yeah, welcome back, my sister. Keke ime? Adị m mma, ụbọchị nke has. Okay, gaba n'iru. Oh, just a minute ka anyị nwezi. Okay. M na-etinye ọnụ na nke that pastor. Asị na o si nwunye ka o wee nwụọ. Na ife abụkwa nnukwu ife mwute. Aka nke ekwensu na-anwakwanụ mara ya. Ekwensu na-anwụ ezinụlọ dị iche iche na ụmụaka gị nwaanyị na-ebe maka di gị na ụmụaka gị. Chineke nna gozie ezinụlọ ọbụla n'aha Jizọs. Amen. Ọ Daalụ. na-ajụkwa ese mama nnukwu na-aba aga na n'ụlọ nsọ ma olu ya ya biko. Don't worry, nsogbu arụ. Oh, everything dey in order according to Classic. Don't worry. Daalụ, thank you so much for joining us. Classic, biko jee ka ị malụ ka ọ zee. Nsogbu arụ. Daalụ, nwanne m nwaanyị. Thank you so Thank much for you. joining us again this morning, and we've gotten to the spot where we begin to call it a day on this particular edition of Birthday Splash. N'ebe ọ na-adị. Yes, a lot of things that we will take home, and one of them wee bụrụ gbasara ịṅụ garị. Ehe, uche onye ọbụla dị ya, yọtago, a na-ekwukwa na Lassa fever dị n'ọdụ n'obodo, so uche onye ọbụla dị ya about ịṅụ ya bụ garị. Ee, ọ kakwa mma na ekwe ege ntị n'ihe a na-ekwu dan na ajọ ọsụsụ. Ehe, agụụ dị n'obodo, all of a sudden ọnọkọtakwazi akọbazi another thing. Mgbe ahụ onye ebido regret ma na-asị ọbụkwa na ya ma ya ege ntị ka esi wekwu mgbe nwa. Anyway, a lot of things anyị ekwugo maka ya, and anyị ga-emekwu ya again, same time, same station, on Monday. Ehe, ka o si adị, because not weekdays anyị ebido tọtuo akụkọ here, yọtago. Ehe, sport dị mpianyarism before họ iberiberism. Ọ na-akụkwa na 8:20 bido na-akpọta ozugbo n'ebe ọ na-adị 103.5 FM. Ọkwanụ ụmụ nwa ka a na-akpọ metal. N'onwe m bụ Classic. Yes, it's been fun hanging out with you because you rock. Ongwa, but the reason why we do this, we are nobodies without you. And you too, Yotago Manyangwa, we are nobodies. All of us. I ain't Chani Niketa, we are all nobodies without the Most High, King of Kings and Lord of Lords. That's why we must acknowledge him. Yotago, so keep, acknowledging the King of Kings and Lord of Lords. Make sure no in your life. And ya follow his plan, Kineso. That said, manta aka kịta yọtago chaka ga-egbu ihe a na-agwa gị ka o si adị n'ime ka o si mee. Anyị na-akọwazi na today n'ihe ọbụla itile aka bụ ezigbote ife na Chineke ga-agọzi ya, ọ ga-aga n'ihu n'aha Jizọs. Amen. Remember to join me this evening once it's 4:30. Yotago, when I'll bring the street report your way. Ebe ọ na-adị 103.5 FM. Till we meet again. Shalom. Okay. And I know, oh, and I know, you say I can touch follow. It's my skin come hello. You say I know sabi also. I know sabi also. You were sleeping when no. I was such a writing songs and I was working double. I was working double. As you know, there for me. I my cross go Calvary. See where you are melody for me. So one to see what I've you know there for me. I my cross go Calvary. See where you are melody. Yeah, check out my book on Amazon.com, Hip Hop and Igbo Culture, by yours faithfully, Martin Ifan Chukwueke. Say thank you for joining.